ka m budo ife nche n'obi m mana onwe ihe bụ na nwanne na-eso okwu nwe ihe bụ na ụmụ ejima na-eso okwu and the truth be told yeah the first time na-anụ na ejima na-eso okwu within themselves. Yeah, first time. And the fact that Nandi Amelu, our childhood, the very sweet. I from where Jima P Square 5, where Malone and we fine boys, no fine boys. Yotago. Mana, Odigo Kogade, Yotago, Odigo Kamanachuna Yawa Fume. Mekri Hamel. I don't sure if I reconcile. Man, I pray. Ekpere anyị niile adịghị niile anyị na-ekwu ebe a na vote Odenigbo bụ na ka iwe nwanne hapụ iru n'ọkpụkpụ. Ka iwe nwanne hapụ iru n'ọkpụkpụ to the point na ị ga-achọ igbu nwanne gị maka onye ọbụla na-ezu gị oshi. Mma edinwu ya na onye ilo zuo m oshi. Mana nwanne m izu m oshi, ihe ịma na ihe ọmụ na ị ga-ayọta m. You decide ya na ike iji ayọ m adịrọ m ọ na ụjọ rejection na mma asị gị no. Iwe jezuo m oshi. Amarọkwa m ezunube m o. I cannot even say what I will do. Or ife m emenwu ezunube m. Ego ne ka m nwekwa na na-ezu. Ego ne ka nwa na-ezukwa n'ụmụ n'oshi m. Ezinwebero m ịghọtago mgbe m nwere enwe m ike nkwubeze mana adịrọ m sure na oge ekwe m odidi. Adịrọ m sure na oge ekwe m odidi nke ihe na-eme n'etiti P Square fa na nwanne ya nwoke Jude bụ monkey dey walk babu dey chop ọ ife na-eme n'etiti fa but it's well with them because anakata Mr. P drop egwu si si na ya ọ na-agụrụ nke nwaanyị na ị ga-anọ ọlụ m mgbe na-enweghị ego mgbe na onwere ka ihe onwere ka ọha m mgbe ihe adịrọ na wonder nsị how Mr. P kwa igwu egwu nwoke na-ejiri ego mba na anyị agafego that stage anyị ama na nwoke and things are going through anyị amụrụ na nwoke na ihe na-agabiga n'ime nwoke na-agabiga n'ime ihe hi but it's well and nyawa wee ewebatazi m aka n'ihe nji maka ya wee bịa n'ụbọchị nke taa dịka otu o si wee gbasalụ nwoke bụ na Chineke zara ekpere Chineke nna zara ekpere wee bụrụ ụdị ọrụ ọ na-achọ since in fact onye dejere akwụkwọ ebe ahụ for years emechaa wee kpọọ ya for interview pass ya the interview nweta dị ọrụ bụrụzie nwunye na ụmụ ya na moto wee gaba ije nwa aṅụrị magono I happy man otis wenu a message bata inform nwunye gị bụrụ si ha ngwa kwadon n'ihe ahụ anyị na-ayọ Chukwu since na omegola anyị ka anyị jee kpagharịa anyị ma na mkpagharị abụrụ mkpagharị nke mkpagharị bụ ka eje sonwe eje tapụta arụ ịghọtago nna asịkọ na ndị a jigharị chachacha ahụ kpagharị chacha nwecha aṅụrị bata asị nwoke si ya nwunye ya tinyere ya mmiri ka ọ waa arụ mmiri ka o tinyere ya ka ọ waa pụtazi ikpo ya ka ọ kpọọ di ya bịa waa arụ ekwe nwoke ka ọ nọ n'ala na convulse ya bụ na-agbatịkọtịkọ ụfụfụ wee si ya n'ọnụ wee na-apụtacha asị ya rush ya nwoke to hospital after some days na hospital or recover edunata ya n'ụlọ the next day the man nwụọ the next day nwoke nwụọ ajụjụ m ama nta aka nke onye ju gbagwoju anya mba mana a sị na tupu nwoke anụnwa wee nọlite n'ụlọ na onwego ebe o je celebrate ya a sị na 2 times ndị ilo gị nwere ike isi enwetenwu gị bụ mgbe ị dị too down ya bụ mgbe ị dị unhappy and mgbe ị dị too excited these 2 times ị dị vulnerable ọkwa ifu oke aṅụrị ndị ilo ya enwetenwu gị mgbe ahụ ọkwa ifu mgbe ị dị down mgbe iwe na-ewe gị a ga-enwetenwu gị mgbe ahụ mgbe o nwere ka ọra gị uche a na-eche gị a ga-enwetenwu gị mgbe ahụ these are the 2 times in a man's life ndị ilo
ga-abatanwu. So nwoke out of excitement nwana bụrụ obi ụtọ wee jee ebe nwana oje. And the good thing bụ na ọ gwa nwunye kama na o nwere ozi onye a ga-ejide aka sị na ihe a bụ ihe mere ya si, because he went too many places or meet with too many persons. So tupu ọ narute n'ụlọ bịa gwa nwunye o jegoje kụọ mmanya somewhere, ṅụọ rie friends ya, wee natazie n'ụlọ sizie ka o duruzie nwunye ya na ụmụ ya wee pụtọpụzie nye ha ka ha nwa na onwe ha nwekwuo the feel of his happiness. Nwoke wee narutezie n'ụlọ ka ọ saa arụ. Nwoke nwere ike iji ụkwụ ya na-abụ eduru ya gaa hospital, ọ nata. The next day otu aka nwoke si wee na. Ajụjụ m wee bụrụ, ọ pụtalụ na o nwelu ndị amụgolu kee n'ụwa that ha ma ndị natali successful? Because this man na nwunye ya na-ata ahụhụ since Chukwu na zafe ekpere ihe ọ ga-abụ 4, 5, 6 months a ga-enwe mgbanwe na ndụfa. Ịmara ihe ọrụ nwoke nwetelu, o je kpọọ mmanya, o nwere ike ọ bụna savings ya ka o ji wee kpọọ mmanya ahụ, kpọrọ nwunye ya na ụmụ ya wee pụọ. Ọ igosi gị the n'ịmagon how heavy ọrụ ahụ dị na dị ọrụ gbagote. Ajụjụ m wee bụrụ, achọrọ m isi because asị ka enebe ihe anya spiritual something, ama m na-emekwuru nwoke abaghọ biya, aghọtara m. Ọ pụọ n'ilo, he's fine. Ọ bata n'ime ụlọ oseti. Ọ pụtalụ na o nwelu ndị bụ na ama m na enwere ihe dịka poverty and wealth na dictionary. Yes, enwere poverty and wealth, and people bụ onwe ndị ga live that poverty. Ọ dịrọ na dictionary for nothing. Mana ekpere anyị niile is to fight poverty. Mana ịma na onwe ndị bụ na no matter how much they fight, otu ha ka ha ga-ahakwa. No matter otu ha swe. The only thing bụ na nni 3 square meal ga-adị. Mana kwa ifere ya si na mmadụ agba moto ma mmadụ arụọ ụlọ ma o nwere ebe nnukwu ego nọ na akaụntụ na-ezu ike ma enwe big investment somewhere, o nwere people na man smell ya. Mana ndị nke a bụ na ha fight gide, even fight that good job. Because all from A ka esi aba B, from B ka esi aba C, ị ga-enweta a good job. Ọrụ ahụ ị nwetezi ka ego ya snapchat, ọ bụzi na o nwere ka o si ekwe gị saving, i save. Who knows, ị nwere ka ị na-meet 1 or 2 people n'ọrụ gị ahụ, before ị mara ya Chukwu enye gị somebody bụ your destiny helper, ga-change your story. This man been in abject poverty for a very long time. Chio na-efe wee mepere ụzọ. Somehow the same day akọba akụkọ n'isi ya. O mere 1 week ka ọ recovercha from convulsion ahụ, nwụọ. Ọ pụtalụ na onwego ndị edelụ na ha chọtagodu open door. Somehow they won't pass through it. Ha ma ngafe Natalia. Ha ga-anọ na the other side. Ọkwa ma ihe ame Moses because of disobedience. Chukwu si anya for the promised land mana ọ ma mba ebe ahụ. Ọ pụtalụ na onwe ndị ọ dịlụ otu a. Cheta na anọ na Vote Odenigbo na YouTube. Check him na YouTube, and I'm live on YouTube. You can keep dobe ozi gị ebe a. Ma ije na Facebook na Vote 104.3 FM. Edobe go ma ajụjụ anyị ma ikpọọ m na 0706 048 5853 ma ikpọọ na 0915 570 8347
0706 048 5853. My phone is 0915 570 8347. Hello. Mgbede ọma ka eke ime. Uhuru Chioma nnọọ. Yee, anyị na-anwa. Daalụ sọ. Thank God it's Malaysia. Yes, so. Friday, I can thank God. Mbano, every day. Every day, more than if there were no luck. This is the child guys I want to say that. Eziokwu. Case na ke burburu one na transmit from watch. Eke gburugburu nnọọ. Atichi na dunya biye wo gaji apato yi na gaji na wo. Maka apato yi sa wo mbana. Ụmụole ndị pụtara ụwa ọ bụ na a chọrọ ka mmadụ ka ha n'iru afọ ka ị na-enwe aṅụrị ntachi obi na-egbu ure afọ ka isi ka Chineke si menyere ugwu ọ na-asụ ha ọsụkọsụ ọ na-asụ ha but in a way nwoke ekwesịrị ibule mgode for the first time ọ bụrụ mmụọ dị ekesịrị ma nọgide they celebrate me. Because I'm not for a joke or one joke. For first time, why would they go to all? You give me one come more down, Baji. Lola 1 month. Before the how my mother said, because any Mickey will couple and dinner within yourself, within you, you don't know. You know, hey, after a chicken, I go, okay, and I get 1 point, or get 1 more gun. By then on answer her. Mango Muro kiss where Ulo Moody. It was even Nigeria. So Ulo Mo de Luli Bishop Medica or no if she chiqui a so open my make it celebrate. Now what the Lola could be a mobile. Move anything ever. And they did a good do move my family to the place I love. To the better place. They will not know. Number saga for some kaga there's a shock. I fully feel maybe gonna. Dan na mo libe ugwonwa. Mo be anything me. Ndije we last card mo je baba alanti. Je kwa club. Mo je ro mo leba wo ibe na Chineke azago. No. No, metro in a way of more. But I would want to jabber for bottom more wages in a better in a way because I thought you come one job. I thought Joe or Joe one and the man. So not going to live. Yeah, boy, yeah, the devil, Mpulobia. Nanando. What I will worry yours or the go coyati. But there's no for all. There's no a many head appointment because I brought not have there. I've had it there. One look at the company gets you in here at all. I'm walking away. Okay, forget. No, teaching us of people. What do you do? Because you know, you don't want to do the haka. Chineke na makwake kama. Nya boide chinencho lipo. Dalo rinne. Dalo so. Dalo. All right, 0706 048 5853. My one is 0915 570 8347. Hello. Hello, Auntie Chinazo. Kekime. Good evening, ma'am. Good evening. Very good, man. Hi, Joe. You can't forget ABC at bye. I'm James. I'm my father from Obuete. James from Obuete, no. Yeah. Ganir. Arụ dị mma, anyị na-arụ ya nnọọ. Daalụ. Because in the first place, mana onwe ihe eji ose ọpụta na enwe ndị ọ bụ na ha ma afụ ihe ọma. Na ha ga-afụ ihe ọma mana ha ma smell ya. Abụọ Moses ka o mee na Baịbụl, o nwekwu nwoke daụtụrụ okwu Chineke na Samarian mgbe agụụ dị. Onye amụma bụ amụma na by this time tomorrow na a ga-ele ụtụ ọka ma ọ bụ ọ bụrụ kịta si n'ọgwụkwa akpa rice na a ga-ele ya 50 naira. Onye ahụ asị na ọ bụgodu na Chineke emepe windo eluigwe na ụdị ha aha ama amenwu. Bi onye ama wee si ya n'ihi na ịda usoro okwu onye amụma ị ga-afụ ya n'anya mana ịma nso keta okenye ya.
mgbe nni bịara ebe a na-azọ nri ebe ndị ọzọ na-azọ nri a ka a nọzọgbuo dị man ọhụrụ sometimes ụdị ife a na-adị mana na nke case this man